bigi go temeye orani ala temeye ala wala ma igo ndari ma ala wala ma igo ndari ma ala wala ma Hello, ndị be anyị. Ekene m unu. Udo dịrị unu. Ọ ga-adịrị unu mma. Ihe ọbụla unu tinyere aka ime, onye nwe anyị Chukwu abịama, ọbasi bi n'elu, onye kere ụwa, eke, onye okike, kere eluigwe, keele ụwa, ka oke osimiri, ala akọrọ na ihe niile nke jupụtara n'ime ya, ga-eme ka o wee dịrị unu mma. Ọganihu ga-abụ nke unu. Unu ga na-aga aga, na-abata abata n'udo. Ụwa dịkwara unu mma. Aha m bụ Prince Odunze Odunze, onye nkụzi ihe nke mgbede a. Ọ bụ asụsụ Igbo maka ndị na-amalite amalite, Igbo language for beginners. Asụsụ Igbo maka ndị na-amalite amalite. Ngwa ka amalite. Anyị ga-amalite na ekene ndị Igbo dịka nsi wee sị ndewonu, daalụnụ, ndewo. Asụsụ ndị a bụ ihe ndị Igbo ji asị ihe dịka hello, hi, dịka ndị ọcha si ekwu ya, otu ndị Igbo si ekwu daalụnụ, ndewonu. Ya wabụkwa okwu ndị Igbo na-ejikwe na-ekelekwe ekele. It is also used as words to show appreciation of our thanks, just like the English people would do. Say thank you. Igbos also uses ndewo as a way to show gratitude, to show appreciation, to say thanks. Ndewo, imeela, you have done well. Imeela, imere nke ọma, you have done good. Ọ bụghị okwu Igbo niile ka a ga-agbanwe ma ọ sụgharịa n'okwu nwa bekee ya enwe nghọta dịka esi wee kwuye n'okwu Igbo. Ụfọdụ n'ime a ga-agbanwe ya agbanwe, tụgharịa ya wee kọgharịa ya n'ụdị dị iche ka o wee nwee nghọta. For example, ihe iji wee ma aka, ihe iji wee tụnye aka, isi ewu, isi ewu, ọ bụ nri ndị Igbo na-eri, ofu n'ime ọtụtụ nri ndị Igbo na-eri, si isi ewu. Ịchọ ka ịtapịa ya n'okwu bekee dịka isi wee kpọọ ya ma ọ wụsị ya n'okwu Igbo, isi ewu, ọ wụrụ isi head, ewu goat, head goat, head goat. Ịhụna na o bidoro
gbanwejuo anya, ya bụ okwu ebidola na-agbanweju anya, enweghị onye pụrụ ịghọta ihe ị na-achọ ịkọwa. Mana ya wụrụ na ịtụgharịa ya bụ okwu isi ewu wee gbanwee ya, ewu eburu ụzọ isi esotewe ya, ikwuo ya wee si otu a wee tapịa ya n'okwu nwa bekee maọbụ onye na-akọwara na-anaghị anụ Igbo ewee ghọta ihe ị na-ekwu. Goat head, goat head, goat head. You've turned it around. 2 words. Goat head. You've turned it around in English. Na Igbo, ewu isi, onwe nghọta. If you use the same word, just the same way you pronounced it in English, if you do a direct translation or interpretation of it directly back to Igbo words, it would make little or no sense. Ewu isi, ewu goat, isi head, goat head. Ewu isi. Ya mere, ya bụ okwu Igbo, ọ na-atọ ụtọ, mana ya bụ okwu na-esikwa ike. Udo dịrị unu, daalụ unu, ndeewo, imeela nke ọma ige ntị na ihe anyị nwere ịkụzi n'ụbọchị taa.